Bishop, ke ka ị mere? Chineke ga-agba gị ọkụ. On your camera, nwa bingo nwa anwa ịbara nga bịa jụọ m nke ka m mere. Mgbe on your camera, this boy wụ onye ara. Ọkụ agbaghị m agwere m agbaghị m agwere m. Ị mara ahụrụ m gị yesterday ebe ị ga-azụrụ ọgwụ gonorrhea. Ke ka ị mekwa? Ahụrụ m gị yesterday ebe a na-ere ọgwụ Ahụ bụ gonorrhea. onye sị gị mgbe mgbe gaa camera gị ka imechi ọnụ gị nga dị talkative. Parrot, pepero. Ngwa ewe n'iwe ewe n'iwe agbaghịgwere m. Ewe Ị n'iwe. bịara interview. Nwa abịa m interview. Dewe phone n'ala ka ebili ọtọ ka ịla azụ. Chọrọ ka m yiri obere trouser buko nyegodo m 2 minutes. Ịma ebe a mụrụ nya ka m si aga m zụrụ ọgwụ ama m ihe mega m emega ebe nwaanyị agbụ a achọ m wee desagoro m. Anya dewe phone. Remove your hand from your pocket nwa bingo. Wepụ aka n'akpa gị. Dewe phone were ahụ. nwayọọ bamara m mba werekwe nwayọọ bamara m mba werekwe nwayọọ. Tele Rosanna onye ke ọnụ ya dịkwere na ọnụ echi. Bịa eh. Werekwe nwayọọ werekwe nwayọọ jo abịa m interview akparịkwana m. Yes, dewe phone ahụ straight onye riri eri. Were nwayọọ ejikọ m ose ọjị ma jiri werekwe nwayọọ ngwa. Werekwe nwayọọ. Bịa onye yiri cotton wool. Dewe phone straight. Were phone ahụ dewe straight nwa yiri cotton wool dewe phone ahụ straight. Onye ọzọ ịchọ werekwe nwayọọ mee m interview achọkwa akparịkwa. Ahụ ahụ m ụkwụ gị this boy. This man. Ehebe ụkwụ m na. Wepụ aka n'akpa gị ahụ. Wepụ aka n'akpa gị ahụ na ama ama arụrụ gị arụ. Enyi ya kwụrụ na data mako glass. Laa azụ, laa azụ. Nwa yiri nwa onye tipper driver. Laa azụ. Lee ka ọ kwara ahụ kọnga asọ. Oke ọkpa. Bịa na dọ bịa bịa na dọ amako bịa na ịga. Ịmụlọ ka na-enwe space. Na ama ama ọ na showroom ka ehihie. Werekwe nwayọọ. Ama akwụkwọ ahụ ebe m na-ahụ na mgbede. Werekwe nwayọọ. Otele Rosanna. Enyi ya gịnị chagha gị ọnụ red? Ama akwụkwọ ahụ ebe m na-ahụ na mgbede. Werekwe nwayọọ. Mekwe m Enyi interview. adam yo Chineke agba gị ọkụ nwa bingo. Lele ihe o mega, lele ihe ọ fọm ga. Onye riri eri, yicha ụkwara. Bara nga abịa ebe ọkwe nwayọọ ekwe nwayọọ yiche ndị na-asa pantị na ma mewo dry cleaner. Asụ ara. Na ma mere ala kwọshọkọ mbụ ịbara nga wee kwe nwayọọ wee kwe nwayọọ emeghe ka udele efeghe efeghe. Ụdọ eji eke ego. Toro nnama. Asị go back toro nnama nwa bingo. Lele ụtara ike. Enyi ya gịnị ka ekpo n'ọnụ ị na-ana ekwufutali ụka ekpo ekpo mmiri ara n'ọnụ. Ka ihu gị na ọnụ kwara kwara n'ọnụ eji nnọọ gogo n'owu otu Bịa Bishop, gee ntị, gekwe ntị o. Mkparị gị adịla too much. Tele Rosanna. Gekwe ntị o. Akparịkwana m too much o. N'anya bịakwa. Gbaa m nwaanyị na. Iji eme ihe dibịa? Gbaa m nwaanyị ugbu a. Ejikọ m Iji eme ose ihe ọjị. dibịa? Lee, lee eji m ose ọjị na ya kpọọ eme ozugbo. Lee. Ị wụ onye Eme na. native doctor? Onye m wụ. Kpọọ eme ugbu a. Ewela iwe, amakwana m sọ ihe ewu nna. Ewela iwe. Aha, ugbu a ka ị bịa. Ama m sọ ihe ewu. Onye kwashiorkor. Ndo nna ewela iwe ewela iwe Chineke gbakwa gị ọkụ ịbịara ga abịa fụfụtara m ọgwụ ị na-akọ m. Ị na-achọ ịkọ m online ọgwụ. Ịkọ m echi na ma mfụta atụwara m ego. Tọn chaga iwere bleach mmadụ asacha n'ihu agbịrịgba ọnụ ibe gị na-ete na ahụ te ihe gị bịa nga bịa wee fụtara m ọgwụ ị na-eji agba m n'ihu hia ọma ka ị chọrọ ịkọ aparị amaghị nnọọ ka onye lipụ anụ ọgba kpee nwa kpee nwa kpee nwa Chineke egbuo gị. Eish, eish, achọ m that ọchị. Otu yiri buns eghere eghe na achọ m that ọchị. Asị gị na achọ m that ọchị. Okay, sir. Kwe gị isi ahụ ị bịara nga bịa takọchiri m eze. Asị gị na achọ m that ọchị isi ukwu gbara na nwaanyị. Sorry, sir. Ị dị afọ ole? 25. Okay, gbatuo gị eche chọọchị ahụ, you come back. You think I'm joking here with you? Don't come here to laugh, to laugh. Ke bịa nga bịa tịrị m ọchị. I'm serious here. No ma mmadụ ole bukurule m for wedding. From here, bịa nga gada takushire m eze. You play with everything you see here online. Bishop ndewo. Were akwa clean screen phone ahụ. Were akwa clean screen phone ahụ. Were Ị akwa gwara akwa clean mee gịnị? screen phone gị. Clean ebe camera ahụ nọ. Okay, clean ele m ya. Were akwa, were akwa, ka were aka. Clean ele m ya. Lee anya, akwa ịma na ihe ọbụla anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru ma enweghị ntafi. Amara na m gawa n'ihu. Ọ ya were phone ahụ pụọ ebe m ga-ahụ gị ọfụma. Were phone ahụ n'ala ga-ebili ọtọ gị lara m azụ. Ka ị gbasa nke ị ga-ewekwere n'ụkwụ gị oge okpe ị na-eji eme ị bịara nga agwara gị sa anyụghị amamịrị nga ka ị bịakwara na nsị gị la azụ ga ewere ụkwụ gị pụọ he e ga-enwego oge agwara gị sa nga ga bịara ịnyụ mamịrị mgbe ọbụla gala abọghị gị ụkwụ ọ malalụ gị ahụ ọ malalụ gị ahụ na gịnị ebe nshi anyanwa breeze ime ebe nshi anyanwa breeze ebe isi anyanwa breeze Ehe, enwere ike shi okwu ebe come closer ma ahụ kwụrụ ebe ahụ wepụ aka n'ukwu gị wepụ aka n'ukwu gị wepụ aka n'ukwu gị enyi ya dewe ụkwụ gị a straight dewe ụkwụ gị a straight Chineke agba gị ọkụ O mere gị affect? Mere gị na affect okwu otu o si ga bụrụ ụkwụ nna ma bịa nga ajụ nsọ mere m affect gịnị mere m affect Emechiele m ya. Tọnụ ha. Ya ọwa ahụ adịghị gị sef iwu ara adịghị ịma akpa esi emechilata ụkwụ eh? Emechiele m ya. Bịa enyi ji azụ nkịta. Mba. Eh? Mba. Were phone gị. Ọ dị egwu. Gịnị dị egwu? Elee ihe dị egwu here? Gịnị dị egwu here this girl? Ọwara ya agbaghị. Kpacha ihu ndị ereghị mgbọrọgwụ Igbo bịa ga tinyere m ọ dị egwu. Olee otu i siri mara? Ị jụọ m sị otu m si ma masị ụkwụ gị yiri ndị na-akpa akpa mgbọrọgwụ ahịhịa n'ime ọhịa masị ahụ gị na ụkwụ gị yiri ndị ndị Chineke agba gị ọkụ kwacha ihu ndị dọta amasị ya bịa ka bịa bịa asị gị damn you Damn you ọhịa m na-eji eri nri no wahala nsogbu adị m eji m eji mgbọrọgwụ na mgba n'ahịa ee Ọ ya mere ụkwụ ị na-anọ na straight ị nọrọ ụkwụ gị agba agbasa gbasa mana anụ ebe nshi anya ma breeze achọ m that statement for you here nye eriri eri aha gị ọ ga-adị mma ọ ga-adị mma onye Nwanguma ị wụ onye ebe onye Imo steeti ebe onye n'Imo Mbaise ebe na Mbaise Mbaise Aboh Mbaise ebe na Aboh Ụvụrụ ebe na Ụvụrụ Akpọtụ Wepụ aka n'olu gị, wepụ aka n'olu gị, wepụ aka n'olu gị, wepụ aka n'olu gị. Bra nga achagha purple purple ihe iji erigharị aba aba epiogharị ọhịa ọhịa ọhịa. Damn you, damn you, this girl ikwu too much here about di akwa gị nga onye riri eri. And I chop that touch for you here. I'm not, hey, hey, I'm not joking with you here. Yes, I chop sir. that touch from you here. Ụdị mmadụ gị Okay. ga-amara m nkịta elu ṅụgide m nkịta ṅụchaa. Ana m aṅụ monkey tail. Nne gị na nna gị ha dị ndụ? Mba. Ewu, ha nwụọna? Aka nka nwụọ, gịnị gburu ha? Mba, agaghị nka. Onye ruru eru na family ya wụ orphanage daughter. I meela nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ka ebe i si na-anọnyere anyị? Port Harcourt. Afọ ole ka ị nọrọ n'ị lụbe di? Ị dị afọ ole? 32. Gịnị ji gị alụla di? Ahụbele m nwoke na. Gịnị ji gị alụla di? Gị ihe ọnụ gbagha gị hụbele nwoke nkwuo gị kwufu lee ihe ọnụ gbagha gị gwapụ iji ahụ nwoke ụtụrụ ọcha nkwuo gị saa mụ gị wulie elu hụbe nwoke emepụta gị ire ọ ihe mere ndị papa na ndị driver ji atagha gị bara gị abịa gwa m 32 Chineke agba gị ọkụ. Lee ihe o mere ọnụ, lee ihe o mere ọnụ. Bishop. I je yi pant? Mhm. Ara gị o shiri ike? Ara m eshighị ike. E bere gị ugwu? Mba. Ebee gị ugwu? Mba. Elefu kanda kanda mara akwụkwọ. Ara ọ gbaala gị mbụ? Mba. Ụmụnne gị ọ dị ole? 3. Enwere nke wụ onye ara? Mba. I ji aga n'ụzọ, i ji atamu atamu? Mba. Ị maala nri eshi? Ee. Ụmụ nwoke ole tarala gị? 5. I ji anyụ ma ha taba gị? Ee. Ọ gị na-arịgoro ka ha na-arịgoro gị n'elu?